because now we have no oh versus nkem eta nno kita m onwe ihe mmadụ ya agba nkịta isi n'egwawo m onwe ihe mmadụ dị n'ụwa ya agba nkịta isi n'egwawo m anọgide ka ya ba ike asị gị nne yu isi na onye akpọrọ nne m iyi nne yu ịkpọ m nne m asị gị na ọnwụọna what next it was asị ịchọ ka nzie gozi ka ejezie na ndị mmụọ nke meje akazoba onwe gị because ihe kwuru bụ to provoke me so ndị Ebonyi will stop seeing themselves as second class citizen all inferiority complex na cause ya nwakịta asị na ha agwa m ka ha ji ego echi ya aka na ana understand that na what it is weche onye ọbụla nwere right to speak up and him and ndị Anambra adịghị exposed for a very long time so agwa ha na-akpa abụrụ maka ngị nwa onye Anambra nọ ịkwa ịnọdebe ha nọ ịnọdebe ndị Anambra na ọ bụ na ebe onye mbe ịma nọ nwụna maka o nwere ike ihe ya agwa gị n'ọnụ ịmara kịta na onye Anambra nwere ụta nnọkịta mgbe nne nwụrụ ndị fens ndị Anambra ihe ofu bịara gbaa aka like this ọsị m hey epetike iri na nwaanyị a onye na-akụ eche na onye ekwu arụ nwaanyị ka nara nka nsị mba na ọkwụ na ọnwụrụ ọnwụ chie ọsị m na-asị n'afọ posta ewee mara na nwaanyị nwụrụ ọnwụ chie na ọ bụ na obe ndị na manọ gị riri onye ọbụla bụ onye namba mana njakịrị ka ọ na-ama so mana ọ bụ na egwe onye mba ụmụkwasị na onye ekwu arụ onye okwuri ndị onye ọbụla nọba ebe ahụ mgbe ahụ mmadụ na nọmatị because a makwa gị nke ahụ so ndị Ebonyi who stop seeing themselves na ekwu ha n'obere ihe ha si na-ekwu ha ọ dị ka nke na-ekwu Abakaliki street ọkwa ya ụmụ ihe ya ma penu ka teacher ji mark good the same pen ka ji mark bad Abakaliki street bụ ihe na zakịta ihe eji mara ya na gọvanọ pụtara change it to Club Road emecha kịta eribat kwa na Abakaliki street doesn't mean anything Abakaliki street onye Abakaliki kije na ayenya na free onye Anambra je na ayenya na free na nke obu so ụmụ ihe abụzi ihe na bodo ọnụ asị na onye Abakaliki zuru ohi ịma na onye ihu ekwu nwanne onye anyị na ọhụ onye village anyị na onye village ọzọ ọ bụrụ village anyị na ụmụnna na-ezu ohi simple efis na ji Abakaliki na-ejiwe ekpo Ebonyi ejiwe ekpo nke ọzọ ọ dịrọ mma because that thing na-ebute segregation ọ ya eme gị ifu onye mmadụ obi na-enwe gị igwe stop being angry about nothing ọ dị mma epetike ịkpọrọ ihe unu eri mana